NTI TV. Okay, let's see about no budget. Okay, the Jackie have no budget. If I want to agree with that, you know, budget. You have watched over Jumbo Bouquet and a ballet. But okay, and I watch Jumbo to pull you. Makana ya keji ama dedewe nani omo aka be bolu ya keji ama onyi chie ala be hey buba obo nwoke ni le ka ị ga-eje n'ọba ji ya nweta ji n'otu ahụ ọrụ ya bụ na nwoke nọ ọrịa bịara sị na mmadụ bụ nwoke mmadụ na-eme mgbe gboo bụ ụdị ihe ị na-ewepụta ewu na be gị kpata na onwere ndị ọbịa ga-aba bịa na be mmadụ na-echi aka n'iru ibe eji echiri aka n'iru ahụ ụgwụ na onwere ibe ede ihe na afụ kịta anụ ahụ anya mere onye isi igwe m otu a ka ọ na-adị n'ala Igbo nwoke eji ya n'ọba ji ya ọ rekpọpụta ji ha otu a nwoke ahụ agbanigo ekwentị o gosi na nwoke echizu echizu mgbe ahụ were metụ ụmụaka ngwanụ pụta na ijuo mechikwere na ma ọba m nwoke ejikwa aka ya emechi ọbịa maka ịghara ụmụaka ọ rapụ iwu aba n'ọba ji n'aka gị tupu onwe ụmụaka abamara ebe anaghị Number
Tango ni nabata gina obi eziokwu na NTL TV n'ụbọchị nke taata anyị na-asị gị nnọọ ụgbọ ịzọrọ ebe a n'ụbọchị nke taata bụ ihe ọma anyị nwere ịzọrọ ụkwụ ga-enwe ihe ọma ndị onwe bụ onye chọtara anyị iji nwekwu ihe ọma n'ọnwa ga-emeri Yeah, simple. Amigo. Amigo vai levantar o som, lateja do jogo. Adobe, tá bom, irmão, eu vou mudar da nama, brejo, amigo, bateu na tetiri. Mele maya wo mo gbe menjo ma ko je na jo ani mo ba na kwa ne mu ne gu ma ma ko de go Omo na ma dro ne ma ni bo ne ga mo dam na kan do yi ogo mo me ni bo ka ni mezi u ye na mezi kan ji kari yi ogo mi ni je ja sa ya wo le mi ni we ro yo ma bo le so ko yi Ba ne ma do so Hello, go on, I'm away. I'll get a joke. I'm going to win the game. I'm going to win. I'm going to win. I'm going to win. I'm going
Nani mo na mwede mwa kwa mo kandwa. Akataka dige.